Jigad. Jeep a na-ilo. Man, this is the real raw talent, eh, harvested by His Majesty the Regent. Ikenna, yes, Idebute Akụ na Anam. This is a man that loves culture in its full ambiance. This is a young boy of about probably 10 to 11 years. Good fluter. Fluting Onye ike ọra, ike ọra, ike ọra nri. the humans and the spirits. Incoming. Ọ na-egbu ọja, ọ na-egbunite ndị nwụrụ anwụ, ọ na-egbunite ndị dị ndụ. Just a small boy. You can take a good look at his, Ngwa, nọdụ n'ala. Nyenụ bụ oche. Nye bụ oche, nye ụmụazị his oche. Age. About 10 years old. Nọdụ. Wee were ọnụ wee na-eme nka. Anyị fụrụ ike ọra nri. Anyị fụrụ Idebute Akụ, His Majesty. Ah. Ọ onye maala etu e cultural heritage anyị nwere dịka ndị Igbo. Ah? Ife a bụ na amara m ife a ga-akpọ nke a. Ife a amaka. Ọ mmadụ na-akpa ụmụazị. Ah, Atakata Abụọ Global. Ịfụkwa ka a na-agbọrọ nwatakịrị ya ego maka na o ji ọnụ eme nka, o ji ọnụ eme nka, o ji ọnụ na-eme nka. Atakata Abụọ Global. This is High Chief Dr. Emeka Kalu, PhD, former DG Articulated Agenda.